ọ ka ọ dị ijere otu a ka anyị si anabata gị na nke ụbọchị tata. Ọka bụ mbụ Maazị Ifeanyị Chukwumenna ihe The Magic Finger na-ewetara gị ihe mmemme akpọrọ ilu Igbo, nkọwa ya na omenala Igbo, ji egwu Teresa Ọnụọra were anabata gị na nke ụbọchị tata. Ụtụtụ ọma nụ Igbo mụrụ nze mmụọ okoro, ụtụtụ ọma. Ebe m ebe ahụ nọ na kpụdebe igwe telivishọn gị nso, kpụdebe YouTube gị nso. Akara ị ga-eji nweta ya na YouTube Ifeanyị Umenna ihe. Ọ bụrụ na ịtaịpụ idenye nya bụ akara, anyị apụta ige n'Igbo nke ụbọchị tata. Nke anyị ji wee bịa nke mbụ na mbụ n'ụbọchị tata bụ ilu Igbo nke a na-asị oke soro ngwere maa mmiri, mmiri kọ ngwere ọmaka oke. Agaghị m akọwa nke ụbọchị tata. Etu m ga-esi ga-ekwu ya tata bụ ige ntị n'inu nke anyị tụpụtara n'ụbọchị tata, ịkọwara anyị ya si na etu o si wee gbatakwuru na ihe ọ pụtara, na mgbe eji atụnya bụ inu, na ebe ọ na-awa ọdị aṅa inu dị etu unu apụta wee nwee ike hụkọọ ọfụma, nwee ike bụrụ ihe e kwuru ka a na-eme. Atụọ elu nkịrịnka nkata, onye yi akwa dọkara adọkọchie nnọọ ya ka a na-agwa. Inu Igbo dị egwu. Ọkụkọ si ihe ọmakwanụ mmiri na-achọ ụdị ya mkpa, ọkwanye ka anyị ji wee bata na nke ụbọchị tata. Ihe anyị ma mmiri achọ dịkwa anyị mkpa si maka na ya bụ ihe dị egwu. Inu nke ụbọchị tata anyị adọbirikwa ya na mkpirimkpi. Mbe were si aka na abọ dị mma na ọrụnụ ma ofu aka dị mma na oriri. Ịfụnugo mbe ọ na-ekwu okwu? Ọ bụrụ na mbe a na-ekwu okwu, kedu ka o si wee kwuo na aka na abọ dị mma na ọrụnụ mana ofu aka dị mma na oriri? Kedu ihe ilu unu pụtara? Ọ pụtara gịnị na nkọwa nke gị? Kedu ihe ịchọrọ ọpụta? Kedu mgbe a ga-eji atụnye nya bụ inu ọ nwee ike daba na ihe a na-ekwu? Nye maka anyị na-ekwu maka ya n'ụbọchị tata. Ọ dị mma, akwụrụ ọtọ gwujie ji etukwuru na gwupụta ọ dị ya. Ịnụnụgo inu a, ọ pụtara gịnị? Ọ bụkwa ka afụtacha ka mgbọ ji wee tụọ enwe n'isi. Kedu ihe mere mgbọ ji wee tụọ enwe n'isi? Ka afụtacha na nke ndị oyibo na-akpọ curiosity kills the rat. Ọkwa etu a ka o si wee, etu a ka ya bụ enwe si wee naba nke ya. Ka afụtacha ka mgbọ ji etu enwe n'isi, ọ pụtara gịnị n'ilu Igbo? Egwu Adabe onye ga-agba Teresa Ọnụọra. Igbo mụrụ nze mmụọ okoro nke ụbọchị tata ga-adịkwa na mkpirimkpi na nkeji. Anyị agaghị egbu oge ụnụ n'ụbọchị tata rie nne. Ịmara ihe ilu ndị anyị wetara n'ụbọchị tata pụtara, ịkọwara anyị n'akara ebe a na-akọwa ihe nkọwa nke na-akụ YouTube anyị n'ime YouTube ka ọ dị. Ma anyị na-anya ihe ndị oyibo na-akpọ kọmentị, ije ebe ahụ epinye aka gị ebe ahụ, gwa anyị ihe ndị ilu nke ịmụtara n'ụbọchị tata pụtara. Anyị nwee ike mara ndị na-ege ilu Igbo, nkọwa ya na omenala Igbo. Kọwara anyị nke ụbọchị tata, kọwara anyị ka o si gbatakwuru n'ụbọchị tata, kọwara ya etu isi wee ghọta nke ụbọchị tata. Ọ bụkwa ka ọ ha n'ọnụ na nke ụbọchị tata. Ọ ka bụ mbụ Maazị Ifeanyị Emmanuel Umenna ihe aka The Magic Finger chịkọtara gị ilu nke ụbọchị tata. Biko unu egbu n'anya egbu. N'izu ụka ọzọ anyị ga-ewetara unu inu ebe ọ dị ọtụtụ. Ebe ahụ ọ dị ọtụtụ nwere ike anyị agaghị akọwa nwunye etu o si wee dịrị, ma anyị ga-ewetara unu inu a dịka ọha na uju ya. Daalụnụ. Onye na-ekwu okwu n'azụ na-ata onwe ya afụfụ. Ọkwa etu a ka ọ dị. Ka ọ dịbazienụ.